Igbo mụrụ da bụ nwaanyị ọma ma mmakwanuo. Eji m obi ụtọ na-anabata gị na ihe omume nke taa. Da bụ nwaanyị ọma bụ aha m, ụwa makwara gị mma. Ihe anyị na gị leba anya na ya taa, isiokwu anyị na gị leba anya na ya taa bụ akara edemede. Gịnị bụ akara edemede? Ọ bụrụ na ịhụ otu akara edemede maọbụ nke ọzọ n'ahịrịokwu, ị nwere ike ịma akara edemede etinyere n'ahịrịokwu ahụ. Ọ bụrụ na etinye akara edemede n'ahịrịokwu, ị ga-ama otu ị ga-esi gụọ ahịrịokwu a nke o nwee ike inwe nghọta zuru oke. Nke bụ eziokwu bụ na akara edemede bụ irighiri ihe ndị agha na-etinye n'ahịrịokwu iji mee ka o nwee nghọta zuru oke. Ọ bụrụ na ajụọ ajụjụ maọbụ ede ahịrịokwu bụ ajụjụ, ọ bụrụ na etinyeghị ya akara ajụjụ, ị ga-agụ ya ka gasị na ọ bụ okwu ka mmadụ kwuru. Ọ gaghị egosi na ozuzu oke na ihe a bụ ajụjụ ka a na-ajụ n'ahịrịokwu a. N'ihi nke a, akara edemede bụ ihe ndị agha na-etinye n'ahịrịokwu iji mee ka o nwee nghọta zuru oke. A na-akpọ akara edemede punctuation marks n'olu bekee. Punctuation marks ka a na-akpọ akara edemede. Enwere ọtụtụ akara edemede dị iche iche n'asụsụ Igbo. Ka ọ dị, enwere kpọm. Kpọm bụ full stop. Kedu mgbe ị na-etinye kpọm n'ahịrịokwu? Mgbe ị na-etinye kpọm n'ahịrịokwu bụ mgbe uche gị kụrụ ọnụ, ya bụ ikwugidere okwu ya. Ọ bụrụ na ị chọrọ ime ka anyị mata na uche gị ahụ akụrụla ọnụ, maọbụkwa na ahịrịokwu ahụ ị na-ede akụrụla ọnụ, ihe ị ga-etinye bụ kpọm, ya bụ full stop. Idegidela degidegidegide deruo ebe ideruru chee si na uche nke a akụrụla ọnụ, ọ gwụla m n'ọnụ n'ebe a, chee malite ahịrịokwu ọzọ, ga-etinye kpọm. Enwere rịkọm. Rịkọm bụ kọma. Enwere akara ajụjụ. Akara ajụjụ na-abata n'ahịrịokwu mgbe a na-ajụ maọbụkwa na ọ bụrụ na nye akara ajụjụ, n'ihi na ikwuo ihe dịka ị ga-eri nri, ị ga-eri nri, will you eat, ị ga-eri nri, ihe a na-atụ anya na akara edemede a na-atụ anya na ị ga-etinye n'ahịrịokwu a bụ akara ajụjụ, ya bụ question mark. Akara ajụjụ, ị ga-eri nri, igosi na ihe a bụ ajụjụ, ị na-achọ ịma ma onye ahụ ọ ga-eri nri, ga-etinye ya akara ajụjụ bụ question mark, ị ga-eri nri. Mana ọ bụrụ na ide otu ahịrịokwu a bụkwa ị ga-eri nri, ide otu ahịrịokwu a ma itinye gị ya akara ajụjụ, onye na-agụ ya eleghị anya, ọ bụrụ na itinye ya kpọm, onye na-agụ ya ga-agụ ya dịka ị ga-eri nri. Ma mgbe na-aghọta ndịiche, ọ bụrụ na otu ahịrịokwu a ị ga-eri nri, ma itinye gị akara ajụjụ, ga-etinye ya kpọm, onye na-agụ ya ga-agụzi ya ị ga-eri nri, n'ihi na akara ajụjụ ahụ emeela ya enwe ndịiche dị na ajụjụ ya na okwu ekwuru ekwu. N'ihi nke a, mgbe ọbụla mmadụ na-ajụ ajụjụ n'asụsụ Igbo maọbụkwa na ahịrịokwu ọbụla ọ na-ede ede, a na-atụ anya na ọ ga-etinye ya akara ajụjụ ka o nwee ike ịdịrị ma onye na-agụ ya agụ mfe, ma onye na-ahụkwa n'ebe edere ya ede ka o nwee ike ịdịrị ya mfe, ka uche onye ahụ nwee ike chọrọ isi ka uche onye ahụ nwee ike izu oke. N'ihi na ọ bụrụ na itinyeghị akara ajụjụ akara edemede kwesịrị itinye n'ahịrịokwu, onye a nwere ike gụwa ya otu ọwa otu ọwa, gakwana gị enwe nghọta zuru oke. Akara edemede ọzọ e nwere n'asụsụ Igbo bụ akara mkpu. Akara mkpu, dịka aha ya siri dị, mkpu, mgbe mmadụ na-eti mkpu, bekee na-asị na onye ahụ na-eme exclaim, ya bụ exclamation mark. Akara mkpu bụ exclamation mark. Ọ bụrụ na ị na-ekwu okwu, ya ọ bụrụ na ọ bụ mkpu ka ị na-eti, maọbụkwa na ihe ike mere gị, maọbụkwa na ihe na-atụghị anya ya bịara, ga-etinye mkpu, ewo, chimo, ụwa mee. Ihe a na-atụ anya, akara edemede a na-atụ anya na ị ga-etinye n'ahịrịokwu dị otu a, maọbụkwa na ihe ederede dị otu a bụ akara mkpu. N'ihi na ọ bụrụ na ide nne mee, ma itinye gị ya akara mkpu, onye na-agụ ya agaghị agụ ya ka ọ bụ mkpu ka i tiri ebe ahụ. N'ihi nke a, ọ bara ezigbo uru na anyị ga-amara akara edemede dị iche iche, marakwa mgbe anyị ga-etinye ya n'ahịrịokwu. N'ihi na nke bụ eziokwu bụ na itinye akara edemede ị kwesịrị itinye na mgbe ị kwesịrị itinye ya, ọ ga-enyere ma onye na-ede ya ede, ma onye na-agụ ya agụ, ma onye na-aghọta ya aghọta aka ịma nke ekwe na-akụ. Ya omekwana ka asụsụ Igbo ahụ na-asụ nakwa asụsụ Igbo ahụ na-ede dị ụtọ na ntị. Izuụka na-abịa abịa, aga m eme ka ị mata uru akara edemede bara, ebe m ga-agakwa n'ihu leba anya na akara ngudo nakwa ndị ọzọ dị iche iche. N'ihi na ọ bụghị naanị kpọm, rịkọm, akara mkpu, akara ajụjụ ka e nwere na akara edemede. E nwere ndị ọzọ dị iche iche. N'izuụka ọzọ na-abịa abịa, aga m eme ka ị mata ndị ọzọ ka fọdụrụ, mekwa ka ị mata uru akara edemede bara, ka ị nwee ike ịmara mgbe ị ga-etinye nke ị ga-etinye na mgbe ị ga-etinye ya. Gaa n'ihu ịnọnyere m.
Daa bụ nwaanyị ọma bụ aha m. Ụwa makwara gị mma. Ndewo.